Ọhaneze Ndi Igbo ekene mụ na asị na adịlụ nwoke ma na adịlụ nwaanyị ma ebe omenala na vidiyo asị m na udo ya adịlụ nwoke udo ya adịlụ nwaanyị asị m ihe ọma ya kpọ onye ọbụla ihu. So n'ụbọchị nke taata ozi ji ebe bụ ozi Jpac si ka ozi jele ndị Ezenwanyi unu ma n'ote ga aka Jpac na-ekwesị na very soon ya bịa gwa ndị Ezenwanyi okwu gwa ndị eze nwoke okwu gwa ha ka o si dịrị ya n'obi. So n'ụbọchị nke taata Jpac apụtakwana wee na-eti mkpu n'okwu na-asị na ọ bụ onye megide ihe ike adịghịzi ya objectionable ebe Ezenwanyi ha bịakwa bịa fụlụ mmeli ha kwesịrị ije na-eje na-achụ aja na ya maka m nwee kwugo m ya na this stage channel mgbe ọbụla kwuo ya kwụsie ike na-asị na onye ọbụla ịmala nke ị na-emesi ya ike ijizi na nke ị na-eme na corrupt ndị ma ihe ha na-eme maka ọ dịgo obvious na ndị ji ihe Ezenwanyi a corrupt ndị mmadụ karịrị akarị. Ọzọ Ezenwanyi bụ the new pattern. Nwaanyị dogide o kwesịghị ruo mgbe o kwesịrị ịnụ di ọ dị agha time agabago ọma ba isi na ọba Ezenwanyi mana kịta Jpac na vidiyo ahụ Jpac dọwa ha azụ maka otego aka si na ọ ya apịawa ha azụ. So every video is a very big shout out to Jpac for standing on his ground. Na these days Jpac nyekwa n'eziokwu a na-asị okwue mma anyị eweta okwue njọ anyị eweta. What makes us brothers, I always say this, ọbụrụ all of us being at the same page at the same time. No, we must not be on the same page at the same time. Sometimes we disagree to agree, to make up and to come back together. Even the fact na you agree on ihe nwanne gị nwoke kwu, as long as na igbu ihe egbu gwu ya eziokwu mana you guys still remain brothers. That's why onye ọbụla now we are all forging into the same direction. Because na video akwụnụ n'ihe Jpac pịawala ndị Ezenwanyi azụ ụbọchị nke taa. Ka ndị Ezenwanyi Jpac isi na-awa ndị iro. Ndị Ezenwanyi na-enye ebe a ọ na-abụ onye chọrọ ịchụ aja bịa come with me. Ọ na-abụ onye chọrọ ịchụ aja o jere mmiri village ha ọ ya bụ ịmanya ọkpa ọ anọghị n'ikpere mmiri a na-amụ ụkwa o jesi ọ na-achụ aja. Ụfọdụ eje buru mmiri jee tie na basin ya basin stainless ọ basin rọba sị na ọ na-eme ihe mmiri. Ụfọdụ ewere basin rọba doesi ọfụ ha ncha juru obodo oyibo ndị na-enwe ihe ga juru Europe na ha na-eme Ezenwanyi were sie mmiri gbaa na basin wee sia insect 777 na 999 na ị na-eme Ezenwanyi mmiri. Mana ị ga-anọkwa Europe eme na enwere Atlantic Ocean n'Europe mmụọ gị ama agwabe gị drive pụọ gaa data Atlantic Ocean ị gara like this na-aga na-agbada ị gagide gbada ruo ị na-agbada ọ na-ebughị na-agbada etu ọgụdụ esi abịa ị gbada na mmiri jebe gịnị were aja maka asị na oke dibịa were aja tụọ aja ọ dịka o were enye ndị mmụọ n'aka. Ọ bụ na oke dibịa gbaa afa ọ dịka o jeje fụwa ekwensu anya wee gbaba afa. So na gọọmenti Ezenwanyi ọ bụ na ị chọrọ ịchụ aja ka aja gị bụrụ ude mkpu iburu aja aha na trempan gbada wutu ọkpa jee nye mama ịghọta aja ka o rie. Ụfọdụ ga ya bụ nne anyị amụcha nne mụrụ gị abụghị amụọ gị buo gị 9 months ị hapụ inye nne gị glory hapụ inye nne gị accolade hapụ inye nne gị honor tara afụ buo gị complete 9 months esi na ịbụ nwa mmiri. Mana mgbe a mụrụ gị na Bishop Sonaha Hospital amụrụ gị na St. Charles Hospital nke ndị ụka amụrụ gị na St. Bindel na St. Matthew Hospital amụrụ gị n'ụlọ ụka ụlọ ọgwụ ndị mission mụọ na nke ndị skuul na nke ndị gọọmenti amụọ gị nye gị pampas yibe gị pampas dosisa gị ọfụma kwụọrọ gị ụgwọ akwụkwọ ị nụọ ara n'ara nne gị ọkpụkwa n'ara ma ịghọta n'ara nne gị and mgbe a mụrụ gị placenta gị emekiri sure na ewepụta n'afọ ya ọmọda nọọ nne gị mụrụ gị na otu dibịa mụrụ obe gị papa gị ka e jidere DNA test chekita confirm mụọ n'ọrụ iti mpa gị mụrụ gị wa inyeghị nna gị ọnọ inyeghị nne gị ọnọ nothing esi nọ mmiri a na-egwu egwu na ịbụ nwa mmiri you are an idiot. Ibe ewu ududu igwe okooko ka ịbụ. I keep on opening the eyes of people mana nkwue
some ụmụ atachiri nọ na Facebook because ọ na gịnị ọ bụ na asawo gbagide asawo chọrọ ịretaya agụ na o ji eje na-ere kaikai sweet na chewing-gum na bus stop o mepe Facebook account mebe ihe ọgbanje mepe Facebook account bido mebe ihe ọgbanje kụziri nkụzi ọ na-amara bụ ntọ na ana ụfọdụ ya abịa na Facebook enwere oji nwoke na-eji oji nwaanyị na-afụ period a na-ama oji ebee ka agwaga na nwaanyị na-ama oji ụfọdụ abịa na Facebook were oji na-eme oji some idiot a na-asị ara ya dog keep up the good work and tomorrow you claim that you are going back to your roots. Only God might be against you because you're going back to any root. Ụfọdụ na-atụgharị nzi eme ọgbanje ụfọdụ nwere bad character ire ha na-agbakọta brighter you cannot be able to stay in your husband home a divorce you because of agwa ọjọọ ibunye Facebook with that 100 naira mebe baa onwe gị mama ịwọtara ebe nwa mmiri ịbụ Ezenwanyi ụfọdụ ya ruru 39 years 40 45 na-achọ ịba menopause kama a ga-ekpe ebere ka Chukwu ha good husband the next ozugbo amana independent woman omebe ebere Ezenwanyi ụfọdụ ka bad character ama efe because of gịnị na ọtụtụ ime n'ụlọ kama ihe kuludo amana ị ga-anụ gị gbara onwe uru ọtụtụ nwere okpuru nwoke ọsị na ọ bụ Ezenwanyi ịjụ ya ọsị na ọ bụ nwa mmiri ngwa na ịbụ nwa mmiri kapụ mmiri biri eji uru bịa na mmiri na-egwu egwu dịka Ishi a buru aja gị bịa chụọ aja ofu idiot ga-eburu aja jee na-akụ mmiri wee chụba aja wee ka mmiri were speed bịara the girl wee hapụ dị aja wunye n'ihe bụrụ mmadụ bụ Jesus who is feeling who ebe na Facebook na-receive ndị mmadụ mana ebe dị iche na mmiri bis were speed na-abịa ka o beburu ọkpara ozugbo wunye dị tie Jesus. What sacrament concern you and Jesus ebe mmiri nọ? Why can't you respect yourself? Stop deceiving people on the internet in the name of being eze mmiri eze nwoke na Ezenwanyi nekwa mmiri ebe a nekwa mmiri were kamera agada agosi ya mmiri ka afọ nekwa ihe na-agba ezigbo mmiri nke a bụrụ artificial bịa here ka ị dakpuru mmiri jee kwe mama ịghọta n'aka ka ije nye ya aja ka o rie ụfọdụ ya na-anụ nwaanyị nwunye ha na-ezuzu na Facebook ọ bụrụ ji akachi ahụ na-agwa anyị na fraud and wayo ka eji ya eme man ịnụrụ nwaanyị nwunye ga na-ezuzu na Facebook si na ọ bụ nwa mmiri n'ihe akere gị na ihe kere ya ebe a mana ihe mee gị wunye n'utie Jesus kedu ihe mere gị you are an idiot. Thank you. Ejikwa m n'aka ị na-enecha na video biko ebe ị na-enecha video anyala aka na subscribe kwa na this channel egbecha notification gị share this video ka o wee na-elute onye ọbụla ntị mana ebe ị na-enecha video dịkwana gị mma share like this post drop your comment at the comment section onwezikwa ihe ọzọ men aya reply ya your comment igbo notification gị ka isola anyị na-enweta notification mgbe ọbụla anyị tiri video for notification bụkwara ihe adịka bell dị na the screen ebe ahụ epi subscription nke adịka bell petokwu ya aka obele just pịa obele aka kpim like this ifu ya mgbe ọbụla anyị tiri video ọfụ ịbụrụ onye izizi ma onye Igbo so were na video maka na ọ ya bata na your phone like a notification ngwa na ụmụnne m na ụmụnna m Igbo ndị ma njem ọnụ anyị enwere mgbe ọzọ